Mgbede ọma nụ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Eke. Asị m ka Chieke gọzie anyị, ekeketala anyị ndụ ogologo ndụ narị isi ike, ihe akụakụ n'ihe nwenwe. Nsị na izu ọfụrụ anụ anyị balụ na ọ ya gazili nwoke, gazielu nwaanyị, gọzielu onye ukwu, gazielu onye nta. Ka nsikwa ya ka ọ ga-esi wee dị n'ọfọ ise. Aka bụkwa m onye nke gị, Nwaada Amaka Agbaraoma Uzommiri. Isiokwu m ji maka ya wee bịa tata bụ Eke, bụ maka alụ. Achọrọ m ka anyị nebegodi anya n'ihe gbasara alụ. Gịnị bụ alụ? Alụ bụ ife ana na-asọ nsọ. Alụ bụ ife mmụọ na-asọ nsọ. Alụ bụ ife mmadụ na-asọ nsọ. Ọtụtụ n'ime anyị emega alụ dị iche iche. Anyị emega alụ dị iche iche. Ọ bịa mezie, ọ dị ka ya sị na ife anyị na-eme anarozi aga aga. Ọ dịzie ka ya sị na mmadụ na-egbu mana ọ nara egbute ife. Ọ dịzie ka ya sị na abụrụ mmadụ ọnụ. Ịrụ alụ wee megide ani ma anyanwụ ma ndị ikuku, ndị akwụkwọ na ọgwụ, ma megide ndị osimiri, ma megide Chukwu okike abịa ma mmadụ ibe gị. Agbụ ka ọ bụ, nsọ ka ọ bụ, ife dị njọ. Ọtụtụ n'ime anyị emega alụ wee na-atazi afụ dị iche iche. Wee na-atazi afụ dị iche iche. Wee na-asị, ọ gịnị ka mmadụ ga-emenwu ma ọ bụrụ na o nwere alụ dị n'ụzọ ya? O nwere ọtụtụ alụ dị iche iche anyị na-eme, nwere ike ịkwụsị mmadụ ma ịnọchi aga n'iru mmadụ. O meghị ịma na-aga n'iru, igbo ịma mgbute. Ọ dị ka ya sị na ụzọ agaba, ụzọ emebie. O nwere ife dị iche iche bụ ife bụ alụ. Mana m ga-emeshọn kwa few. Alụ bụ igbu mmadụ n'ụdị ọbụla. N'ụdị ọbụla bụ alụ, bụ igbu mmadụ. Igbu mmadụ bụ alụ. Aida iji ọgwụ gbuo mmadụ, ma iji mma gbuo mmadụ, ma iji egbe gbuo mmadụ bụ alụ. Alụ igbukwe mmadụ n'ụdị ọzọ, many of us na-ada aghọta na alụ bụkwa abortion, iwupụ ọbara. Many of our young girls na our young guys nọ n'alụ a, ụdịka alụ a na-ekwu kịta. 70% nọ n'alụ a na-ekwu. Ma ndị nugo nwaanyị, nugo di, adịghị masị na ha achọrọ idose nwa na nke ha mụrụ amụ etobe, ma na ha adịrọ redi. Ma ọ kedu ihe ndị mmadụ ga-ekwu na Okeke tụrụ m ime? Ọ ka sị na m dị ime mana m emebeghị wedin. Ọ ka sị na m dị ime mana anụbeghị m. Ọ ka sị na m tụrụ ime mkpuke na be nna m. Ije wufu ọbara, ịkpa alụ, a na-achụba gị, akwari ọmụmụ achụba gị. Ị na-emebisi ife ị na-ama mmenwu, ị na-ama nke, ị na-emebi ha. So many of our ladies nọ na di today na-achọ nwa maka alụ ha melụ na agbọghọbịa. Likewise our young men. Ọ na-eme ha affect na their business and their various lives. Mgbe na-asị na onye mere alụ dị otu a kwesịrị ije kpọọ alụ, o jee mee proper cleansing, sachasị onwe ya, ka ọ dị free from alụ a, ma kwụsị ịkpa ya bụ alụ a na-ekwu okwu ya. Gịnị bụ ihe ọzọ bụ alụ? Ihe ọzọ bụ alụ bụ ịnalụ mmadụ nwunye ya n'ike, mana nri iji ụdị ọbụla, any means, wee napụ mmadụ nwunye ya, na-edina nwunye mmadụ. Nwaanyị di ya dị ndụ, nwaanyị anụrụ anụ, iwe jee na-edina ya. Isi na ụmụ agbọghọbịa agwụgo, ị na-edina nwaanyị di ya dị ndụ. Alụ ka ọ bụ, ana na-asọ ya nsọ. Onye mere ụdịka ihe dị otu a na-ebu abụmọnụ, and such person need ijeje kpụọ alụ. Onye mere ihe dị otu a need ijeje kpụọ alụ ka ụzọ ya gaba. Kedu ife ọzọ bụ alụ? Alụ dị n'iche n'iche, mana nke a bụgodo nke na-arụ ntị. Mgbe na-ekwusi
na ọ bụrụ na ị nwere onye na-alụrụ gị ọrụ, na ị nwere dibịa maọbụ eze nwaanyị na-alụrụ gị ọrụ, na ọ dị mkpa ikpe onye ahụ onye ga na-alụrụ gị ọrụ, na ọ dị mkpa na ihe open up to that person, wee sị ya na ị mere alụ dị ụta, ka a kpụọlụ gị alụ, ka alụ ahụ kwụsị na-emebiri gị ife n'ọdịnihu, mana that present time, ịgwa onye ahụ na imere alụ dị ụta akpụ alụ, ka edozie ife mebiri emebi. Mana chọkwa nke ịghọta na ọ bụrụ mmadụ niile na-akpụ alụ, o nwere ndị bụ ndị na-akpụ alụ, and ọtụtụ mgbe anyị nwa bụ ndị nwaanyị, ndị ọlụ bụ ndị eze nwaanyị ada akpụkwa n'alụ nọ ndị nwoke, mana o nwere ndị ọ bụ ha nwa na-akpụ alụ. Mana ihe onye ahụ bụ onye na-alụlụ gị ọlụ ga-emedebelu gị ma ọ bụ na ọ nara akpụ alụ bụ ọ gwaghị eziokwu na ya analakwa akpụ alụ. O nwe onye ọ ga-ama na-akpụ alụ, ọ refe gị tụ onye na-akpụ alụ ka akpụọlụ gị alụ. Maka na o nwere ihe ndụ mmadụ na-ebichasị mgbe ọ na-etolite ikorobịa na agbọghọbịa. Anyị na-eme ya nọọ anyị nwee klas na anyị nwee level, mana ị marọ na ihe a niile na-eme ya bịa echi bịa mewe your future affects. Some of our young ladies na-abụ ha na-aga ụta, ụmụaka ha wepụchara dodo ha n'akwa soro ha na-akwụgharị, ihe ọbụla itinyere aka ije gbalụọ ya, ọ bụrụ mmụọ nwatakịrị iji ọsụ tibiri n'ike. So n'ihe m na-achọ ikwu bụ maka onye na-eje ime echi ka ọ mara the implication of ihe ọ na-eje ime. Ọ bụrụ na ị ma na gị na nwaanyị ga-edina and ị dịrọ nkwadobe idose nwa, ị mara ife mere onwe gị ka nwa ahụ hafụ ịbịana. Gị nwa bụ nwaanyị, gị na nwoke na-eje ịnọ and ị chọrọ idose nwa, ị mara ife mere onwe gị. Ihe uzuo n'ihe nwanụ ndị oyibo lụtagoro unu, mara ihe mere onwe gị. Ọ bụrụ dịrị ime maka na ịmagoro ọgwụ eji eme ya, ị na-eje na-awụpụsị ọbara, maọbụ ị na-egbu mmadụ maka na ịma na igbuo na ya ejide gị, ma maka na ịma na igbuo na ndị ya akọlụ gị dị kesi, ejiri ego wee golu dị kesi, ị na-egbu mmadụ. O nwere onye ya egbuo so your children, oso ha, ụmụ ga-eburu abụmọnụ. Onye ha na-eti na mmụọ eme ngini. Ọ bụrụ na ị bụ mmadụ dị ndụ, ị na-edina nwunye mmadụ, desist from it, na-alụ ka ọ bụ ana na-asọ ya nsọ. Aja anyị Igbo na-asọ ya nsọ. Maka ịga na mba ụfọdụ asị gị nọ ndị Nsụka na Enugu steeti na ọsọsọfa ka ama such thing. Mana ihe nchọ ịgwa gị na ọ dị applicable n'ebe niile. Nọ ndị Nsụka bụ ihe ka na-eme ihe standịrị mmụọ na-ekpe judgment na such case, na-enye ya ihe ọ na-eri, imekwanụ such thing jiri anya gị fụ ịtaba afọ dị na ya. Mana gị nwa bụ onye mba ọzọ na ịbụ onye Anambra maọbụ ime nwara Abịa, ị na-eje na-akpa alụ, na-eme alụ, na-edina nwunye mmadụ, ma ị na-eje na-edina nwoke ọzọ mana di gị dị ndụ, alụ ka gị nwa bụ nwaanyị na-alụ, ana na-ewelu gị iwe. Onye na-eme such thing, kwụsị ya na ọ dịrọ mma. Ka a hapụkwa n'ịbụ ịkwọsịsị aka itiela ọkụkọ akị, ka hapụsị ọkụkọ n'ịbụ ị na-agba mbọ nwere ife ịgbatalụ isi oke n'ebe ọ bụla ụta na nsogbu adọrọ, emechakwa ụmụaka ga-abanye n'ofu ihe ahụ. So n'ọnya wee bụrụ okwu onye ọbụla ma nke ọ na-eme na-adọrọ mma ya wepụ aka ya. Onye ma ihe ọ na-eme ana na-asọ nsọ ya wepụ aka ya. O wee bụrụ ka ị mara ebe ihe na-eme gị emesi, ka hapụ ebe ịpụta na-asị na mmadụ na-eme gị mana ọ gị ji onwe gị. Aka m bụkwa m onye nke gị, Nwaada Amaka Agbaraoma Uzommiri. Ana m agbakwa n'afa dịka onye akpọrọ oku ịlụ ọrụ dị n'ọdịnala Igbo. Ana m agba afọ ọfụma. Ana m arụkwa n'ọrụ dị iche iche na-enyere ụmụ Igbo aka ịchọpụtasị ife dị iche iche na ndụ ha na ụzọ ha ga-esi wee dị ka ọ dịrị ha mma. Si na akara ị ga-eji wee nweta m na WhatsApp bụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ, ma ọ na ịchọ ka gbalụ gị afa,
bụ 070-373-11663. Ngwa ka emesịanụ.